ndị Igbo mụrụ nze mmụọ ọzọ biko tọọnụ ntị n'ala gerenụ ihe ndị Igbo kwuru tutu 2023 maka Igbo presidency. Ọ gwụla na Jovika ka ị ga n'ụdị akụkọ dị otu a. Igbo bụ Igbo ekelekwa m n'ọzọ mụ achọziri m na-asụ Igbo ka m n'ihe onyonyo m ụfọdụ. Enwere some quote ndị si ha Igbo leaders ọha na eze ha m chọrọ ka unu kekene ama gụpụtasịrị unu ya. Like somebody like Buhari, after another 4 years, 8 years in presidency, we give Igbo the power. Nobody else will do that. Only Buhari. Where do you the power here? Can Buhari? Oh, Buhari will give us power. We transfer the presidency to Igbo man because he has conscience. He takes a decision. It doesn't matter who you are, where you come from. Now, Mr. President, I'm very happy. Somebody like Umeha is a young man who fears God, who think about the poor like yourself. Give him power to rule Igbo people and Nigeria as a whole. I'm very grateful. I salute you, Mr. President. Thank you. Nigerian government na scam. Gewant in car now. Allow Ruga in Igbo land. Fulani will support us for presidency in 2023. Onumoye Kuria. Ojuzo Kalo. Gewanka. IPOB should be proscribed so that we will gain presidency in 2023. David Umahi. Herdsmen are best and have not killed anyone in East. They will support us in 2023. Jim Wobodo. Jesus is out. The only problem we have for the coming 2023 is Nnamdi Kanu, Rocha Sokorocha. We support Pithon dance to calm Nnamdi Kanu down for our 2023 presidency. Nyanwodo. Kanu ejikwe na detention. Come go down. When we trend the presidency. For information on political, religious, educational, and entertainment matters, connect yourself to one of the best TV channels that you can find around here. I'm talking of no other than it's Jovika TV in all social media handles, Facebook, Instagram, and Twitter. It's Jovika TV. YouTube. Subscribe and get all notifications. If PDP and APC did not zone their ticket to Southeast, I will join IPOB. Okwi Wodo. I am an Igbo man and ready for Igbo presidency in 2023. Yes, so weekend. Yes, so weekend. Pepe there, mo. Deri. Kanaga. I am decamping to APC because they will give Igbo chance for presidency. David Umahi. No, recently now, also Tinubu approached me so that I can allow Akpabio to be the Senate president. Nah, no more approach. No more approach. You mean? Anybody that votes Obi and reject Atiku is a saboteur. Oh, when you work, I love that man. Make him number. He's my good guy. But don't make us symbol without him bad and we hear me. Emeka Ihedo. Igbo, it's not right to produce the next president of Nigeria at the moment. Soludo. Nigerians are not ready for Igbo presidency. Ojuzo Kalo. But are they ready for Senate president? Go in here. Go in here. They do not seem to be properly organized or have the necessary orientation to governize themselves and make a challenge for Igbo presidency. Madabuchi, SAN, Senior Advocate of Nigeria. Igbo presidency
why the time is not yet right. Uche, ekwunife. Ihe debeda ha na-akọwa na time adịbe ripe. Ọ mgbe ndị Igbo nwere lie ha n'ala, time adịze ripe. Jesus is Lord. There are many more of them that were quoted this way. But man, I have market. Uno election. That's why some of you now say you supported in one Nigeria. I supported my brother because Amamna Igbo presidency is like a request or kokokonyoragi mamani. And Monoto should be difficult to produce certificate from Onye Nachunu Mbubu. All the very difficult, yeah, we would take certificate. That should be difficult to produce an Igbo presidency as far as Nigeria is concerned. And then there, Nina Chahema. Elebe Rutima Mechinana. Una my head deny, yeah. Because I'm not a connection to Igbo. Come, many of them. Come, join Ebehano. Root me, I may cheat them. Jew Igbo, Elebona, Akwamahor, Katasha Committee, when you were not there. You won't Igbo. Jibuka won't Igbo, I got Zike. Audis Okalo, Ubunneon. Elebono, where are you people? Igbo president of Power Column. All you mean of it join APC. All I join and I can produce Igbo presidency. Even ordinary senior president. And you know. I don't know if you refer to the case on area. Foul. Again, you know. But to be the approve on wrong. Now here okay Igbo. Kwese Igbo president. Can we kill him again? Change plan how for Nigeria. Nda se hachigo unu ugbu a awunde Nigeria. Because only Nigeria, mmadụ a na-anyụ atụrụ anaghị anyụrụ ọdụ ya. Ha mara ha wee ji awụrụ ndị ebe a. So that's why ha ji na-handle ga na-egbu obodo. Ha achọghị onye ga-abịa mezie obodo. Akwụna nnukwu onye isi ala ụlọ si ya rituo ya gawa Nigeria. Ụlọ o donetere ihe niile o donetere nye ndị Nigeria were irego eze gị ọnụ. Ha wụ ndị obodo a ha sheshi bịa ụlọ mama. So that's why you will never expect anything good from them. Onye ọbụla ha na-etinye ha agaghị aga. Tinubu nwunye nke ha. Otu aka ọha n'ọnụ ndị Igbo anyị ahụ nọ n'ụnụrụ unu chọọ nwere onwe unu kwuo n'okwu otu a ga-esi apụta na obodo abụ Nigeria. Ọhịa ga oyi ibe Igbo ruo ụlọ ka developụ kenala Igbo ka akụ anyị na presidency file ya n'ala Igbo because presidency awụ isi ọkụkọ nyụọra gị mamịrị is like telling ndị Igbo produce a president. Ha ga-ekwe kwenye na court proceeding a I get postponed to go court na Twitter will be postponed na transfer to the in. I'm about Obara Nabia, get into Obara Nabia because of May 29. And now I'm Obara name Abuju Bua. Biko Ndi Buno Chinekalaka. Happen to have the protest. For Sunday article Mondozo. Ndi Buno Adon, but I will see Halakana attack on what target. I thought I hear no body yoko. When you want to Yano, you must make it. I'm going to Vika. Ya duru nnukwu mmadụ onye nta mma nke onye chikwere ya zere ndị ewolu ka emesịa. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. You want come for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. I be you want them for TikTok. Jovika TV. I be now WhatsApp you want them. Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth.